Rule 7. Checkmate. Iwu Nke Asa, Mmeri. Checkmate is one of the chess rules. Mmeri bụ otu n'ime iwu chess. Here, it is related to a tug of war between two fighters whereby one needs to give the opponent a smackdown in order to know the winner. Ebe a, o metụtara otu ndị agha n'etiti ndị agha abụọ nke mmadụ kwesịrị ime nye onye megiderenụ kutuo ka ọ mara onye meriri. A game of chess can also be compared to a football game. Enwere ike iji egwuregwu chess tụnyere egwuregwu bọọlụ. The two teams, that is black versus white, are always competing in order to score a goal, that is checkmate. Otu abụọ ahụ, oji versus ọcha, na-asọ mpi ka ha wee nweta goolu, mmeri. Sometimes the result of the match could be draw, so it is in a chess game. Mgbe ụfọdụ, nsonaazụ egwuregwu ahụ nwere ike ịbịaru yabụ ọ dị na egwuregwu chess. In summary, making the wrong move often leads to a checkmate in a game of chess, just like it is in a football game. Na nchịkọta, ime ihe na-ezighị ezi na-ebutekarị mmeri na egwuregwu chess dị ka ọ dị na egwuregwu bọọlụ. Considering this example, with the help and the support of the white bishop at c4, N'ịtụle ihe ahụ dị ugbu a site n'enyemaka na nkwado nke bishọp ọcha na c4, the white queen at f7 was able to pull a checkmate on the black king at e8. eze nwanyị ọcha na f7 nwere ike ịdọrọ mmeri na eze ojii na e8. Reason being that Ihe kpatara ya bụ na no other black piece could defend or counterfeit the checkmate by the white queen at f7. o nweghị mpempe ojii ọzọ nwere ike ịlụso ndị eze nwanyị ọcha ọgụ na f7. Secondly, the black king does not have any other safe square to run to. Eze ojii enweghị ebe nchekwa ọzọ ọ ga-agbaba. And currently, the formation and the square position of the black team could not save their king. Ugbu a, nhazi na ọnọdụ square nke otu ojii enweghị ike ịzọpụta eze ha. Hence, the white team is victorious. This is called a checkmate. N'ihi ya, otu ndị ọcha bụ mmeri a na-akpọ mmeri.